Hey, wonderful viewers. We are right here in the palace of Eze Aru, and we have a very special guest here in the palace. So I talk then camera who she is and her boss abia Aru ibia no nyere ụmụ Aru na emume ikeji woneme ndewo ndewo mama on the Inside Africa 360 Media na-ekene gị. You are welcome to Arochukwu Ancient Kingdom. Ndewo. Ndewo, daalụ sọ. Biko gwakena anyị afa gị nakwa onye Igbo and ebe isi wee bịa Arochukwu. Abụ m nne mmọnwụ. Nne mmọnwụ. Nne Igbo niile. Igbo niile. Abụ m Lọlọ Chika Ibeneme. Ndewo. Biko kee obodo isi wee bịa Arochukwu? Esi m ala Igbo wee bịa. Ebe niile dị n'ala Igbo bụ be m. Mmadụ niile amụrụ bụ ndị Igbo. Igbo bụ Igbo bụ ụmụ m. Mmanwụ dị n'ala Igbo bụ mụ bụ nne ha. Onye ọbụla nwere mkpa n'ala Igbo ọ na-agbakwute m. Anyị were ụkwụ wee bụọ mkpọrọgwụ n'ajọ ọhịa. Ndewo. Ndewo ma. Kee ka obi dị gị ife ifo na Aru tata?
ọ tọrọ m ụtọ dị egwu, tọrọ m ụtọ taa ka ọmụ arọ na-eme narị arọ nke ndị iti na-akpọ 100 years anniversary. Ọ tọrọ m ụtọ. Ezumezu Igbo bịara ka anyị soro ndị arọ ṅụrịa. Ogi bobo dige ndigere. Ogi bere bere banye. Ogi bere bere banye ogende. Nne wuli Igbo niile. Nne mụrụ mụwa mụanụ mmadụ. Nne mụrụ nze mụanụ ọzọ. Nne mụrụ Igbo niile ogende. Nne woju ebili no mmanwụ. Ndị Igbo ji eje mba eje olu. Kalịsịa obu onye. Nne m ụlọ ọmụmụ ekele. Nne m biko kee ofu ife ị nwere ịgwa ụmụ Igbo nọ na mba dị iche iche maka omenala Igbo na ọdịnala Igbo. Omenala na ọdịnala Igbo siri ike. Oge Igbo erugo. Chukwu tiri nọ ugbu a ka Igbo ga-ejikọta ọnụ ma kwubie n'otu onu na Igbo bụ otu. Igbo siri ike. O mere ego emebe. Ọtụtụ mgbanwe adịgo n'ala Igbo. Anyị na-ekele Chineke maka mgbanwe a, na-arọkwa ya ka o jisi ike nwa mgbe nta ọ ga-adị mma. Daalụ nne maka ihe ị nọnyere anyị. Daalụ nne. Chukwu gọzie gị. Unu ya na-achịkwa ebe unu si bịa. Ijeọma. Eze Igbo niile. Agala aga nwoke ga na mwezi Igbo niile. N'ọgwa n'Ikeji ka anyị bịara ya bụ ibe. Eze Igbo niile oke mmọnwụ. Oke mmọnwụ Igbo ji eje mba eje olu. Igbo ji ga-eje mba eje olu. Eze agụzụ niile oke Igbo bụ dike. Kalịsịa owu onye. Eze agụzụ gede mmọnwụ oyi. Mmọnwụ agụzụ ji ebili n'ụdị ike ndị gerere maka na ejiri ogene eru onye ụjọ na mgbịlịgba mara n'ezi na-atụ egwu oke mmọnwụ. Mgbịlịgba ọra mara ezi na-atụ egwu dike. Asị m eze bụla egwu oke mmọnwụ. Eze ere eji maka etu odowo. Eze n'ibụla ebu oke mmọnwụ. Nwa bụla ebu. Eze bụla ebu ike. Eze ndị Igbo ore magezi niile. Oke mmụọ ore magezi ji anya isi. Oke mmụọ Ebonyi steeti ji anya n'isi. Oke mmụọ ọzara niile ji anya isi. Oke mmụọ Mkpọsị ji anya isi. Oke mmụọ Igbo niile ji anya isi. Kalịsịa obu onye. Dike ndị kerere. Nnọdụ m Igbo niile gedire. Bele Chukwu ike dị mma gedie. Bele Chukwu ike dị mma n'ọkwa mụ na agwanụ gị okwu. Kalịsịa obu onye. Ezi nwa agwa na osige. Nnọdụ m Igbo niile. Oke ara adị ibilibe ọgara. Adị ibilibe ọgara ji wee bilie. Ibilibe ọgara
jikere ga-eje mbejolu Igbo jikere mbejolu na Anambra jikwana ga-eje mbejolu n'ụwa jikwana ga-eje mbejolu na Afrịka jikwana ga-eje mbejolu kalịsịa ebe onye edemmele mme gara olu lelenu na omume Jiro nkata na-abụ egbu ogwu ji n'obodo anyị mana jikere nkata na-abụ egbu ogwu ji demme dazụrụ oke mmanwụ n'elu ndị iti n'ọkwa n'oke mmanụ obodo anyị ji wee bili mmanụ na nwunye mmanụ ego mmanụ na-akwapụ na-egere demme oke mmanwụ n'ogele n'ugbo okike onwe m na-aza Dazu isi aha m bụ Ejimọfọ Abraham awụkwana nwa afọ Arụchukwu ọ bụ nwa kpọtara ndị ụmụnne anyị ebe a